Igbo ndị ọma anyị echigatala n'ezumike. Aka bụkwa nwanne m nwaanyị Esther Ugonwe Ejeke na n'onu ya. Gịnị ka anyị na-ewetara unu n'ụbọchị taa? Arụike bụ akụ. Arụike bụ akụ n'ihi na aghara ndụ kpaa akụ n'ire eme gịnị? Erie aka ndị ekwukwe ka ọ na-adaghị ụda na ntị ka ị mara na ihe ọ sọrọ gị gbaa na mbọ. Ọ bụrụ na ị nọ na arụike ya bụ na mbọ gị niile agha bụ ihe lara n'iyi. Ya ka anyị wee na-asị gị biko ka ị na-enere onwe gị anya ma na-ekiri ya bụ ihe anyị na-ewetara gị kwa izu ụka na ị ga-esite n'ime wee mụta ọtụtụ ihe dị iche iche ga-enyere gị aka ga-eme ka ịdị ndụ dị ogologo ndụ wee mee gịnị wee rie nya bụ akụ ka ị na-agbara mbọ ya ma ọ bụ n'obodo a ma ọ bụ na mba ofesi ma ọ bụ na obodo gị ebe isi wee bịa na o nwere ndị na-eme ha rugide mgbe ahụ ha kara nka asị na ha n'ala ritayamenti anazi ahụ n'obodo mezie gịnị ribezie uru mbọ ha gbara n'obodo a. Nwanne m nwaanyị biko na-egbughị oge o nwere ihe m chọrọ ka ịkọwatụkwara ụmụ Igbo gbasara arụike a. Ọ wụ site naanị ihe riri n'ọnụ ka mmadụ nwere ike isi wee nwee arụike? Mba, mmadụ kwesịkwala itete ụra ime ihe a na-akpọ mgbatị arụ nke ndị oyibo na-akpọ exercise. Mgbe ahụ ị mere mgbatị arụ a ihe niile nọ gị n'arụ apụọ site n'osuso soro gị. Yes, nke pụchara gị n'arụ okpofu ma ọ bụ heat nke si gị na-alụpụsị ya ị nwetatụ onwe gị. So mgbe ahụ ị bịakwala gbaalịtụ otu anwa gị nwa na onwe gị ya afụ na arụ shiri gị ike, arụ bịachie gị ike. Ọtụtụ na-eme site na iji ọkpa gata ogologo ije, ụfọdụ na-agba ọsọ, ụfọdụ na-eme n'ụlọ fa. Mgbatị ahụ a o nwere ndị ya bụ ụfọdụ na-aga n'ụzọ efụcha ndị na-agba ọsọ n'ụzọ na-efu ha na-agbakwa ahụ ogologo ọtụtụ ebe dị iche iche wee ihe ndị a na-enyekwa aka mmadụ adị arụ eshi onye ike. Mgbagharịkwanye anyị na-agbagharịkwana duru ndịde kedu ihe anyị nwere ike ị na-eme ka o sokonyere anyị aka ka anyị wee na-adị mma? Ọ na-adị mma na mmadụ gbagharịsịa dịka m na-agwa gị. Ịnatakwa otu ahụ ị kwesịkwa imegakwa exercise maka ọkpa gị ma nwekọtakwa ezumike ma nwee ezumike zuo ezigbo ike. Ụfọdụ enwere ezumike ifufe onu a ewepụtara kịta ekwentị o nwere ndị na-anọgide na ya shi ugbu a ruo ime ndeli mmadụ mụ anya ụmụ ihe adịchara mma ọ dịchara mma ọ na-emekwa n'obi azụ mmadụ ọ na-egbu ya mgbu mekwa obi gị ebe ifu na ọ nwere steji ọ ya elu ịma na-emenwu imezi otu a obi ya na-egbu gị ị na-eku ume ọ na-egbu gị mgbu na nkụ gị. So ọ na-adị mma mmadụ nọ ọ gbanyetụ ihe a zuo ike. Anụkwara na mmadụ arahụzụghị ụra arahụzụ na ọ na-enye mmadụ nsogbu n'ụbụrụ. Ọnya mere ụfọdụ na-awụghara ọnya mere ndị mmadụ agbacha karịa. Nwanne m nwaanyị daalụ nnukwu. O nwekwara na ihe ndị a ifụla idebere ebe a biko gwatụkwana ụmụ Igbo ihe ndị a na-arụ n'otu nkeji. Ndị be anyị ekene m unu maka na mụ onwe m bụ Thomas ekwe mana mgbe m mechara kwelu mbịazi si na m ga-emekwa ka mba niile n'onu m malụkwa na ihe mmadụ ya na-eji na-aga na-edebe onwe ya ọfụma. Ihe a bụ ihe a na-akpọ Edmark product nke si na Edmark International wee bịa o si mba ofesi bata obodo a mana ndị m fugolu jilie eji ema na-agwọ ọrịa chikwara ya na-egbochi ọrịa. Enwe nke a na-akpọ splina nke a dịka akpọgbonishe ọ na-alụlụ karịa. Nke a na onwe ya bụ ndị na-enwe ọrịa anya ọ na-eme anya ha ọ dị mma a na-akpọ ya red yeast mekwa ọbara na-adị agazu ka ọbara agazuo. Nke a ka a na-akpọ cocollagen nke ụmụ agbọghọ ndị na-eto ude ka arụ ha chaa ma ọma ị na-aṅụ na ara nke oshi n'ime pụta chizie n'ime pụta ọlụ ọnya mee ji na-asị gị ihe ede ha nwere ọtụtụ ihe mmadụ ya eji na-agbanyeghị ịṅụ mkpụrụ ọgwụ ịṅụọ ya ịdị mma ma ọ niile enwe diabetes ha nwere nke a ya enye gị onye diabetes ọ dị mma. Mụnwa bụ Thomas ekwe ejikwanarị ihe agwa onye nwere ọrịa a na-akpọ obiri n'aja ọcha. Eziokwu ana m agwa gị eziokwu. So mụnwa bịazie na-asị nakwa n'ihe nke ala lụkwa miracle mbịazi afụkwanụ ka ndị mmadụ na-enyekwanụ testimonies nsị na m ga-akọkwalụ ndị be anyị ka ndị be anyị ebe ọ bụla ị nọ ha nọzụlụ ebe niile. Naijiria naanị ya ha dị 11 steeti ha na Enugu ha nọ Ọnịcha ha nọ mala Lagos mana m ga-agwakwa unu onye chekwala ịmụta more things onye ya akpọnwụ m na ya akara m bụ
080 621 64772 Makwa ya ọzọ. 080 621 64772 ịkpọ na-ara m nke ọkwara gị ọtụtụ ihe ya amụta ndị be anyị ekene m unu. Daalụ nnukwu. Igbo ịfụra na Igbo nwere ihe niile Igbo zuru ka eme wee na-asị gị daalụ nnukwu ama na mgbe ọzọ anyị kpọkwa gị na ị ga-abịa. Daalụ nnukwu. Igbo bụ Igbo ekele m unu gonye nọnyere anyị wee soro anyị wee n'ihe nkiri anyị ji wee bịa wee na-asị gị daalụ nnukwu gonye gị kwere n'anyị ntị daalụ nnukwu wee na-asị gị biko ọ ka bụkwa nwanne m nwaanyị Esther Ugonweje. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ịmụta banyere ihe gbasara ihe mmemme anyị wetara n'ụbọchị nke taa soro anyị na awa social media dịka ọ na-agafe n'ihe onyonyo gị ọbụna Facebook ọbụna Instagram nke ọbụla ị chọrọ anyị nọ ebe ahụ. Ị ga-enweta m n'ihu akwụkwọ nke ndị oyibo na-akpọ Facebook. Ihe ị ga-eji nweta m